Ọtụtụ ndị mmadụ agago n'iru ikwu otu obi si wee dị ha gbasara mmemme ekeresimesi afọ a nakwa afọ ọhụụ dịka ụfọdụ ndị na-ere ahịa na-eti mkpu na ha erekebeghị ahịa, ndị ọzọ na-egosi obi aṅụrị na ha gbara aka ahịa nke ọma n'agbanyeghị ọnọdụ akụnụba ala Naịjirịa nọ na ya. Ndị ntaakụkọ ABS chọpụtara nke a mgbe ha gara n'ụfọdụ ahịa nakwa ọnọdụ azụmahịa dịgasị iche iche nakwa ọdụ ụgbọala n'Awka na gburugburu ya iji wee mata etu ndị mmadụ si ejikere maka mmemme ekeresimesi na afọ ọhụụ n'akụkụ ala Naịjirịa n'ụwa anyị bi na ya. Onye ụlọ bụ Emmanuel Okonkwo bụ onye ndu anyị n'akụkọ a. Mgbe ABS rutere n'Awka, a hụrụ na ya bụ ahịa ejuchaghị eju, ebe ndị ahịa nọzi na-ele ahịa ntakịrị n'ihi na ego ahịa agbagogo n'elu ọjị. N'ebe ọdụ ụgbọala dị iche iche ahụkwara ndị na-eme njem ịga ebe ha ga-anọ wee gbaa ekeresimesi. Ọnọdụ a dịwaga iche ka erutere na Gariki Amansi, ebe ahụrụ ndị mmadụ n'uju ka ha na-egote ehi, ebune na ewu nke ha ga-eji gbaa ekeresimesi. Mgbe a na-agba ya ajụjụ onye na-azụ ahịa akwa ụmụaka Oriakụ Aṅụlịka Okonkwo Epundụ nakwa onye otu ya bụ Maazị Alex Ibezim kwalarịrị na ha enweghịzi ndị na-abịa azụ ahịa etu ha si wee nwee n'oge gara aga n'ihi otu ihe iche aka mgba nke na-eme n'obodo Naịjirịa. Otu onye na-elekwa mmanụ petrol Maazị Okechukwu Ebele kwuru na ihe ha na-ele n'afọ a pere mpe karịa nke ha lere n'afọ gara aga n'ihi mgbago elu nke ọnụ mmanụ ụgbọala. N'akụkụ nke ya, onye bụbugoro onye isi ndị ntorobịa n'Amawbia nke dị n'Awka South, onye nke na-akwụkwọ maka The Norras Park Amawbia, Maazị Paul Ọnụọra kwuru na etu ahụ Gọvanọ Chukwuma Soludo si wee chụsịsịa ndị agboro na ndị na-anakọ ego n'okporo ụzọ mere obenete ọtụtụ ego na ọtụtụ ihe iche aka mgba ndị na-akwụ ụgbọala na-agabiga n'okporo ụzọ. N'akụkụ nke ya, onye isi oche Amansi Cattle Market Alhaji Bero Magari kwuru na ha na-elepụ ahịa nke ọma n'afọ karịa etu ha si wee lee n'afọ gara aga.